Ndewo na ụmụ Igbo ndị ọma afa m bụ Amakekwo. Abụ m nwanne unu nwanyị so na ndị na-akwado ntọala ọdịnala na omenala Igbo. Ndewo. Taa bụ 8 October 2025 n'ọgwụ afọ ndị bekee n'ọgwụ afọ Igbo. Anyị nọ n'ọnwa itenaanị n'izu Igbo. Taa bụ Eke. Ndewo. Anyị ekekele ụwa na mmụọ niile ya na okike na-alụ ọrụ. Anyị ekene mmụọ niile na-eche na-edo anyị Igbo niile nakwazi anyị niile ebe ụmụ Igbo obi gasị na mba dị iche iche dị n'ụwa. Anyị na-ekene chi anyị, na-ekene agwụ anyị, na-ekene mmụọ niile nọnyere anyị. Ndewo. Nkụzi nji bịa taa bụ ife gbasara onye nọghalịla ụwa na be gị. Ọ bụrụ na ị bụ nwoke ma nwaanyị mụgolo nwa, ma ọ na-akwado ịmụ nwa, ma ọ ka ga-amụ nwa n'ọdịnihu, na-eneba anya na onye nwa ya mụrụ onye nọghalịala ụwa. O nwere ife o ji wee nọghalị ụwa na be gị, wee sị na be gị ka ya ga-anọghalị ụwa. Ọ na-agbọrọ agbọrọ ma ọ bụ agbọ ife ọma dị ka ife ọma na-abịakwa anaghachite azụ. Agbọ bụ na ife ọjọọ dị, ife ọjọọ anwa somehow na-adị repeat ya nachitekwa azụ ya. Na agbọ dịka agbọ na-amụ ụmụ malụmụ, ị ga-afọ ka na amụkwa ụmụ nwa na agbọ anwa. Ndewonu. Ọ bụrụ dịka na gị na nne gị ma gị na nna gị dị na mma ọfụma, na ịdị nna gị ma nne gị n'obi, na o nwere ife ọma imeli ya ma elụfa dị fa n'obi rinne, ị ga-afụ na fa ga-abịa chi nọghalịlụ gị ụwa ka fa bịa dịka bịa kene gị. Ọ na-eme o nwere ike ọ bụrụ na ịfụrụ nna gị n'anya ka nsị kenedị ka na ịnelụ nna gị nka. Ma nwoke na nwaanyị nwere ike mụọ ọtụtụ ụmụ, mana onwe nke ga-abịa enyi ya nka, nke anya ga-ebinwu dịka na ọka. Ọ ga-anọghalịla ya ụwa. Ịmụọ nwa ọ ga-anọghalị ụwa. Ọ bụrụ na ị mụrụ ma ị mụọ nwa, ọ bụrụ na ọ nọnwụrụla ya ụwa, ọ ga-anaghachite azụ. Nwee ike nwezie nwa gị, ọ bụrụ na ọ nọrọ ya ụwa direct, o nwee ike nwa gị ọ na-achite azụ. Nwa gị a nekwala ya nka, ọ ga-anachite azụ na bịa ka ọ bịa si ya kene ya. Enwere ike ọ bụrụ na nna gị na ya dị na mma, nna gị anwa nwere ike ya na nne ya nke ya dị na mma. Nne ya nwa ọ bụrụ dịka na ya na nne ya dị na mma, nne ya nwere ike ịnọghalịlụ ya. Nna gị nwere ike ịnọghalị ụwa na 3rd generation. Ọ bụ ị ga-afụ ụdị agwa ya eji, ụdị mmadụ a na-abịa, ọ na-abụ oke mmadụ, ụdị ngozi o bụ abịa ụwa, onyinye o ji abụ ụwa na ya na-eri nne. Ọ bata n'ezinụlọ ahụ, o nwere ike na-abata dịka ọnọdụ ọbụla ọ sọrọ ya nọdụ, mana ị ga-afụ na oke mmadụ
ọ ga-enwe ife o ji bi ike n'ezinụlọ anwa maka ife emelia ịbịa kene nwa nwa ya ka ọ kpuchi ya azụ ma nwe mgbe ụfọdụ akwụkwọ nsọ na-asị ife ndị m na-ametalụ ọdụ ahụ ka ọ dịkwa na reward ọ bụrụ sọ ịkwụ ajọ ife a na-akwụkwa ma a na-abịakwa a na-anụghalị owe kwụkwa ma ezigbo ife ọma enwere ike ama m ezinụlọ ahụ nwoke anwa na nwunye ya adịsịrọ na mma ọfụma mgbe fa na-anụ mana nwoke anwa nọ n'ụwa na bie ya ị nwere ike n'ụwa na be gị nwee nwa gị dịka ọkasịchasị na ezinụlọ nwoke na-anụ dịka ọtụtụ nwaanyị mụba ka na-amụkwa ọ na-anọga nwee ike nọgali ụwa na bie mmadụ na-anọ na ụwa na bie ụfọdụ oge ya afụ na-ene nwoke mmadụ nọgali n'ụwa na bie enwere ike ọ bụrụ ka ya na nwunye ya na-adịrọ na mma ọ nọgali ụwa na be nwunye ya ama na ọlịa mmadụ ọbịa ị nwere ike na-enene ọ bụrụ ka na ọ na-abịa ịyọ mgbaghalụ efu omume nwa anwa ga na-eme nwa afụ nne ya n'anya rinne na-emelụ nne ezigbo ife anwa di ya na-emerụ ọlịa efu nwa anwa na-eme ya dịka ọnọdụ isi ịyọ mgbaghalụ ọdịnala anyị siri ike ụmụ Igbo ọdịnala anyị amaka na-ene na anya dịka jee kịta jee na-enebe ụmụ gị ndị n'ọlụ ife ụwa ka eva ji n'ọlụ ya ụwa ụfọdụ na-abụ ikenekwa ụfọdụ na-abụkwa ịbịakwa iwe ka fa jikwa anụghalị enwere ike kịta anụ ịbụrụ nwaanyị ezi na gị na nne di ya dịrọ na mma nne di ya nwere ike eme ọnwụ n'ọlụ ya ụwa ọ bụrụ na ị na-emesi nne di ya ike ọnụ ọlụ ya ụwa gị na ya dịrọ na mma jiri anya afụ nne di ọnụ ọlụ ya ụwa na-ene anya enwere ike nwa ama ọnụ ọlụ ya ụwa gị na ya ma dị na-adị na mma ọ bịa ka o mesie gị ike ọ kwụchie ya ụgwọ ọ na-emele ya isi ike ife imeli ya ịfụrụ onye a bụ na efụkwa na ọ na-erotate ọ dịka cycle na ebe ifeọma dị ifeọma na-adịkwa na-aga ifeọma na-abịakwa na-arịkọ na-abịakwa ebe ife ọjọọ dịkwa abịakwa a na-akwụchekwa ụgwọ ya ọ na-abịakwa ọ dịkwa ka cycle ka esi break the cycle ọ dị very simple so ka esi break those cycles ọ dịka a course break kwa course bụ ịgbazibe imezibe ya na ijizi dịka nurture dịka mmadụ nwere ike n'ụwa bụrụ nwa gị n'ọlụ ụlọ ụwa bụ ife ọbụna agwa ya dịrọ mma ọ bụ na ọ bịalụ ka ọ bọta ụgwọ ma ka ọ kwụọ ụgwọ ife emebie n'ụwa nke bịalụ ka ị esi wee mee ka ị break cycle ka ọ ya lee ọnwụkwa anọghalịkwa ụwa otu anwa ife eme ọzi nurturing agwazi ọ nurturing agbazibie kụzibe welu love wele ịfụnanya wepụlu ọ bụrụ na ọ bụrụ ife a ga-eji nwe dịka nurturing welu gbazibe nwa ụfọdụ na-achụkwa aja lee a na-achụkwa aja ka ụmụ aja a na-adịchụsị ya n'ọdịnala ichi anya ijili ewelu na-agbazi mmụọ anwa na-emekwa mmụọ ya na-echighalị mebe ife dị mma ka ọ yala ịbụ onye nwa bisikwa ụwa pụọ anọghalịkwa n'ụdị anwa so the idea bụ anyị na-ebi ndụ anyị ga-aghọta na ndụ akwụsịrị ọka ebe a so ọ kwụsịrị ọkịta ma ọdịnihu ma mmadụ bisie na ịnọghalịkwa ụwa ka eve anwa ka anyị wee break nwee dịka ife ya si na a cause na family ife na-adịrọ m na family anyị break nwe
ya ụdị ibe na-eme n'ezinụlọ ada agba nkịtị and anyị nwakwa anyị na-ebi ndụ anya kpachapụla anya ka anyị ghara ime ife a ga-aba imesịa emeka mmadụ ịbịa bụ ụwa bịa n'ọlụ anyị ụwa ma n'ọlụ nwa gị ụwa ma n'ụzọ na-adịrọ mma dịka ịnụ ụwa ka ịbịa bụ ọbọ for revenge. So uche anyị ga-adị ya but the idea bụ onye ọbụla kwụba aka ọtọ na-agba mbọ na-ayọ Chukwu na-ayọ chi ya na-eme ife ziri ezi etinye n'aka n'ife na-adịrọ mma ka ife a ya lee dele gị ma ọ dịle ụmụ gị ma ụmụ gị dịka na mma a na-anụghalị ụwa n'ụdị anwa ma ife anyị kwesịrị ịdị na-eme bụ anyị na-ebi ndụ anya na-eche ka ọ ga-abụ anọghalịba ụwa ka ọ bụrụ na ụdị dị mma ka ọ bụrụ dịka na a na-anọghalị ụwa ịbịa gọzie anyị ịbịa si daalụ n'ife anyị merụ na a na-anọghalị ụwa ịbịa si daalụ maka nwere lele anyị na-elita nwee ike ọ bụrụ na onye nọ ya alụ ịlụ ụwa n'ọlụ ụwa na be gị ọ bụrụ na abịala ikene gị maka ife imelụ nna gị nna gị abịaba na be gị ka ọ sị gị daalụ ọ bụrụ ọbịa na-enyere ya aka bụrụ ezigbo nwa na-egolu gị ife ọma na-eme gị obi aṅụrị nọnyere gị n'ụdị anwa ka mma akwa anyị na-aghọta ya onye aka nsị ka m weta n'ụbọchị taa ụmụnne m ndị Igbo ndị ewon ọ ga-adịle nwoke mma ọ ga-adịle nwaanyị mma ọdịnala anyị amaka ọdịnala anyị amaka inyocha ebe ya ọfụma ife na ọdịnala anyị siri ike ọdịnala anyị ọmaka na uche anyị ya dị ya na ife niile abụrụ ịnọ n'ụlọ ụka na-abanye na cast ọ bụrụ sọ banye na casting ụfọdụ bụ ife ma emegasị ka anyị ya esi wee change the course of ife na-adịrọ maka ọ dịba mma ndị ewonụ ọ ya dịrị nwoke mma ya dịrị nwaanyị mma anyị ncha bụ ụmụ Igbo na-akwado ntọnanị ọdịnala na omenala Igbo asị m ife ọbụla bụ ife dị mma anyị ncha tinyela aka n'izu a ana m asị na anyị be nna anyị na anyị ebe anyị bigasị na chi anyị na ezumezu mmụọ anyị na-aba anyị wee bịa ụwa nọnyela anyị na fancha ga-ekwe ọ ya adịla anyị mma ọ dịla anyị mma na Eke n'Orie na Afọ nakwazi Nkwọ ndị ewo n'ụmụ Igbo ọ ga-adị mgbe ọzọ gbakọmesịanụ